ọwa aja sara aka ndị mmiri ka anyị nọ n'ụbọchị tata na Obiezi Nwanedo bụ aka ji ọfọ Ogwulu Udo nọ n'Ifite Oraifite. Tata ụbọchị Nkwọ anyị ji eme salaka. N'ọkwa n'ife kwuru ka a na-eme. O tetugokwa anụ anyị pụtadoro na ife onyonyo, mana asị m ka anyị pụtakwa tata, ka anyị pụtakwa tata ka amakwa na anyị ka nọ n'iru ọrụ, anyị ka nọ n'iru ọrụ na ife dị mma. Ezi Nwanedo ka ọ nọ n'afọ. Anyị nọ na Nkwọ salaka nke tata dịka anyị si eme ya every Nkwọ. You are all invited. Ebe ọ bụla ị nọ na bịaba maka oriri edukwa. Ị bịakwa bịa yọrọ amara n'aka ndị mmiri. Ịghọtago? Ndị mmiri anyị na-eke n'ọnụ. A sị ife ọma merụ nwoke ya merụ nwaanyị. Ọgazi nepa ndị be abịa pụta na wa agwa m ndụ isi ya nata ha mmanya since afọzi m afọ ọma mmanya nwanne doje natara mfa mmanya gwa famiste mmanya famiste odu 2 crate mechakwazi anatakwuo ha. Agazikwa ya n'afọ ife oriri edokwa o ife edokwa ọgazi nwoke iru nke a iru nke a ya gazie ife ọma ka anyị na-ekwu okwu ya. Ezi Nwanedo ka ọ na-afụ. Asị nka nkenekwa ọnụ ka nkene ọnụ ndị enyi na-eso ya na aja salaka taa. Ana m asị ụnụ congratulations in advance because ọ bụla dị in advance congratulations maka na ife ọma emewego. Ife ọma emewego salaka nke taa ọ dịkwa n'ụdị ya. Ndị enyi na-esonye ife ọma meelụ ndị niile regista anụ. Cheta na every Nkwọ anyị na-eme dị saraka n'obi anyị. Ya bụrụ na ị nọ nso ebe anyị nọ n'Oraifite, ọ bụrụ na ị nọ nso ị nọ within, bịa sonye. Even if ọgọ nọ ị naghị abịa maka iri oriri, bịa ka ị nara amara, bịa ka ịgwa ndị mmiri ka o si wee dịrị gị. Ọkwa na ịma mbịa nwa abịa ise ndịkwa n'ife like ndị na-abịa nhọ ndị nọchi obodo ebe a na ọdat na-abịa nhọ ebere m obi ife ọma mere onye ọbụla. Ife ọma mere onye ọbụla ka m banye ọrụ ozugbo ka m banye ọrụ ya gaziela anyị n'aha Chukwu na ọdịnala ise.